Nyabo ụzọ bụ nke dị na Ọba esiwe na-aga Owerri na nyabụ awara okporo ụzọ si Onitsha wee gaba Owerri bụzi nke a ga-emepegharị maka ndị mmadụ ịga na ya tupu mmemme ekeresimesi nke afọ a. Onye ji ọnọdụ ọkwa onye manija nyere ụlọ ọrụ Benijaf Construction Company Limited ndị nke na-alụ nyabụ okporo ụzọ bụ Injinia Tunde Adelowo bụ onye nke mara ọkwa nke a n'oge ọ na-aza ajụjụ site n'aka onye nta akụkọ ụlọ mgbasa ozi anyị na-akwụ maka ọrụ bụ Ngozi Obileri, onye nke na-enyocha ọrụ nke a na-alụ ya bụ okporo ụzọ na akụkọ bụ nke o ji n'aka banyere ọrụ ahụ a na-alụ n'ebe ahụ. Ọrụ bidoro na ya bụ ebe mbuze mere ka ọnwa Septemba dị na mkpụrụ ụbọchị 12 nke butere eji wee mechie ya bụ ụzọ kpamkpam. Bido oge ahụ wee ruo ugbu a na-arụ ọrụ igbochi mbuze ahụ na ya bụ ebe ha nọkwa wee na-awụ ụzọ mmiri ga-esi wee na-abanye ebe ọ gaghị emebi ihe na ya bụ ebe nke ABS chọpụtara na ọ bụ nnukwu ọwa mmiri nke nwere ike ịnabata mmiri niile si na-awada mpaghara obosi ndị ọzọ, okpoko na ebe ndị ọzọ gasị. Ebe a wụchagoro ya bụ ọwa mmiri na otu mpaghara ya bụ ebe anọkwa na-awụ ya bụ ọwa mmiri na mpaghara nke ọzọ. Ka ọ na-ekwuzi okwu na ya bụ ọnọdụ ka Injinia Adelowo kọwara na ha awụlitegwo ya bụ mbuze ma kọwakwa na ha ka ga-awụ aja n'ime ya na izu ụka ole na ole na-abịanụ ngwa ngwa ha rụchara ya bụ ọwa mmiri. Ọ kọwara na ọrụ ha gụnyere ime ka ya bụ ala sie ezigbo ike ka o wee nwee ike bunwee ụgbọala niile ga-agba na ya n'oge ekeresimesi na-abịanụ nke bụ emechazịa ha ebido wụọ nke akpọrọ Stone Base MC1 tezie ya ka ụta. N'okwu nke ya ka otu onye resident engineer na-ahụ maka ya bụ ọrụ ngo bụ Injinia Godwin Ojiako kọwara na Gọvanọ Chukwuma Soludo zara oku ngwa ngwa ya bụ mkpamkpa kpara wee kpọta ndị ọrụ na ihe eji arụ ọrụ na ya bụ ebe. Injinia Ojiako gosipụtara afọ ojuju n'ọrụ na otu ha si arụ ya ngwa ngwa kemgbe ahụ ọrụ bidoro site na mpaghara Ọba nke dị na ụzọ awara Onitsha Owerri. Abụ m Ngozi Obileri.